Ekele m unu ndị ọma na-ekiri oge aṅụrị. Ana m anabata unu n'ihe omeketa bụ oge aṅụrị. Oge aṅụrị bụkwa na oge obi ụtọ. Oge eji emetụ unu maka obi na-adị unu sari sari. Mụ onwe m bụkwa nwa adị unu onye unu na-etu Geraldine Amaka. Ọ bụrụzie ịtụnye ọrụzie Icon Girl. Mụ m na-eweta unu ihe omeketa bụ oge aṅụrị. Oge eji emetụ unu maka obi na-adị unu sari sari na-atụ unu n'ihi na ịnụghala afọ ahụ bụ aṅụrị bịa afụkwa gịnị oge ya bụ ịtụgharị n'okwu oyibo o were bụrụ moment of joy. Ya bụrụ oge a ga-eji na-eme ka obi na-adị unu sari sari. Anyị ewetela ọtụtụ ihe dị iche iche bịa na nke taa n'ihi na izu ụka gara aga o nwere ihe m kwuru, o nwere ebe m kwụsịrị dịka mgbe oge anyị ji were si na n'izu ụka na anyị ga-amalite. Ya mere m ga-ewere mee gịnị malite ebe m kwụsịrị. Ya bụ ebe ahụ m kwuru ihe gbasara ojiji ndị Igbo n'ihi na anyị nwere gịnị ojiji ndị Igbo dị iche iche. N'ofu aka ahụkwa ihe ndị ọzọ ga-esokwa ya n'ime. Ya bụ gịnị abụ anyị juru eju o were bara abara, egwu jukwara eju n'ime abụ anyị. Ya bụzi nke bụzi nnọọ ilezi anya ebe ọ bụrụ aṅụrị, ilegharị anya ebe o were bụrụ aṅụrị. Ya bụrụ anyị si mee gịnị buru ya gịnị nyafụ. Echefula isoro anyị na soshal midia anyị jee na Facebook Isimbido TV, ya bụrụ na Twitter anyị @Isimbido TV, ya bụrụ na Instagram @Isimbido TV. Webụsaịtị anyị ga-anọkwa ya www.isimbido.tv. Ọ bụ maka YouTube anyị Isimbido TV. Ebe ndị a ka ị ga-esoro anyị nnọọ, ya bụrụ n'oge onwe gị na-ekiri ya n'ihe onyonyo ije na soshal midia anyị ndị nke a mee gịnị gasarịa ha sarịa. Ya ewere bụkwara gịnị izibatakwa ozi ma ọ ga-abụ ihe ntụnye ọnụ, ihe ntụziaka ma ọ ga-abụ ihe ọbụla nke bụ ndị oyibo ọrụzie kọment ma ọ ga-abụ contribution. I were eme gịnị wetara anyị ebe anyị ga-eme gịnị anyị ga-epuru ya nụnụ n'ihi na ebe a bụ oge aṅụrị mana bụkwa na Isimbido telivishọn. Echefula afa m bụ nwa ada Geraldine Amaka. Ị chọrọ isoro m onwe m ije na Instagram, ya bụ @official Geraldine Icon. Ebe a ka ị ga-enweta m onwe m kpọmkwem. Ya bụrụzie na nke taa na-ịgbapụ ya ọsọ nnọọ n'ihi dịka nsikwuo ya si na ihe gbasara ihe ojiji ndị Igbo were bụrụzila ọtụtụ ndị n'ime ha amaghị otu ojiji ndị Igbo anyị were mee gịnị were bido n'ihi na keta ha afụọla ihe dịka trọza, afọ ihe dị iche iche. Ọ bụrụzie maka keta ụmụ agbọghọ na-adụ trọza, na-eyi trọza dị iche iche, ụmụ okoro na-eyi jins, ụmụ ihe ndị ọzọ, mana o nwere ojiji nke ji mara ndị Igbo. Mana ojiji ndị nke a dịka ọ bụ ihe na-ala ala, ma n'ezie obi dị m ụtọ n'ihi na ụfọdụ ndị nke kwesịrị ike si na ojiji ndị Igbo bịa ojiji ndị Igbo bụ ebe a nọ. Mana nleru anya ojiji ndị obodo a bụ Naijiria bụ ojiji na-atọ ndị mmadụ ụtọ. Ileghara mgbe ụfọdụ ị ga-afụdụ ebe onye ọcha ji ojiji ndị obodo Naijiria anyị mana ebe anyị gbakwasara okwu kpọmkwem na keta bụ na ojiji nke ndị gịnị ndị be anyị ya nke ndị Igbo. Mana ị na-agbagazi o nwezile nke ndị Igbo na-akpọzi a na-akpọzi nke a sị na ọ bụ gịnị isi agụ. Ụfọdụ na-akpọ ya isi agụ, ụfọdụ wee kpọga ya isi agụ. Otu ọbụla esi were kpọọ ya gịnị ọwụ ya dịka m sikwa ọnụ o juru eju n'afọ. Anyị ga-ejezi ugbu a n'ihi na Igbo si na ọ na-eme ata anụ ka eme gịnị atabiri akị. Ya mere anyị ga-eje gbaragodi egwu nke Wizboy, ya bụ nke ọ kpọrọ Bubble. Ndị ọma anyị awụghachilanụ n'ezie nke ahụ bụ nke si n'ọnụ Wizboy, ya bụrụ Bubble. Ịbụlọtụ nke a si nnọọ were gbakọ mana ihe gbasara ihe Wizboy anyị ga-akpatụkwa ya aka n'ihi na o so n'ofu ndị n'ime o so n'ofu ibu nke anyị ji mee gịnị were bụ dịka nsi kwuo si na ọ na-eme ata anụ kwa tabiri akị. Ya bụ na gịnị anyị ga na-akpatụ ihe niile na-akpatụcha ihe niile ụkwụ n'eze dịka si na-ekwu na mbụ o were bụrụ ojiji nke ndị Igbo dịka isi agụ a si were dịrị nọ. Ya bụ akwa ahụ ndị Igbo na-eyi ọ bụ ụmụ nwoke bụ ndị na-eyi ya, mana mgbe ụfọdụ ihe dịka ndị a na-akpọ ndị lọlọ ha na-esokọ gịnị eyi ya, mana ihe abụghị ihe a na-eyi enyi ha ma ọ ga-abụ ihe bụ ijọ nnọọ yiri ya si na-eje gịnị. Ọ dịka mgbe ị na-ejegodo ụlọ ụka ọwụ ihe a na-afụ enyi ha, ọ bụ ihe a na-afụgodi ebe a na-echi echichi ma ọ ga-abụ ebe a na-eme mmemme ma ọ ga-abụ ebe a na-eme mmemme ndị Igbo katara akata nnọọ. Mana mgbe mbụ bụ ife onye yiri isi agụ ahụ ị ga-ama gịnị ị ga-ama na nke a bụ ezigboto nwa okorobịa Igbo. Mana ụmụ nwaanyị na-eyikarị nke a na-akpọ blouse. O nwere ike ha ewezi akwa George were mara ya n'ukwu. Ofu aka hụrụkwa ụmụ nwoke na-amakwa akwa George ahụ werezie gịnị werezie isi agụ were mee gịnị wizie ya n'elu. Ya bụ akwa George ahụ sokwa na ya. Ọzọ bụ nke sikwe na obodo ndị Abia steeti bụ ndị na-akakarị akpa akwa dị otu a, ya bụ nke a na-akpọ gịnị
Akwete. Akwete ya bụ ndị Abịa bụ na-eme gịnị bụ ndị na-emepụtagodi nke a karịsịa mana ọ bụ ihe gịnị ihe ga-azụle ndị Igbo niile. Anyị nwekwara ọzọ o were bụrụ nke a na-akpọ ukpo. Nke a bụ ịbịa n'ala Igbo mgbe ụfọdụ ọkachasị ihe dịka mgbe oge aga na-eme ekeresimesi ya na ụmụ omume ndị ọzọ ị ga-afụ ebe ezinụlọ ga-eje nnọọ jee chata ihe a na-akpọ akwa ukpo were gbazuo were gbazuola ha were gịnị gbazue n'ezinụlọ ahụ mana ọ chọrọ ịdị ka ma ọ igwegode ya na ntị o were dịrịzie ma ọ ga-abụ nke ndị Yoruba na-akpọ ashoke mana nke a bụ gịnị nke ndị Igbo ya bụ ukpo dịka otu a ga-eji mee gịnị were gbala mmadụ niile uniform were na-eyi ya mana akwa George ahụ bụ nke a na-akpọkarịrị ntọkịrị. Ọtụtụ ndị ya bụrụ ndị nke ugbu a ọtụtụ ndị amaghị ihe nke abụọ mana ọ hesogbu unu nnọọ kwuru na-agbalị nnọọ na-ekiri ihe omume ndị Isimbido TV n'ihi na Isimbido bụ ndị na-akpatụ ihe gbasara ihe ndị Igbo aka dịka izuụka gara aga emere m ihe gbasara omenala egwu nke ndị Igbo. Ofu onye were kpọọ m n'ekwentị ụfọdụ were detara m edetara ha were si ketu iwu dịka ihe ndị nke a nọ nnọọ n'ala ndị Igbo mana ihe na-ewute mbụ na ọtụtụ ndị nke tokwara eto ụfọdụ ha amaghị ihe ndị a mana egbula onwe gị na akwala akwa ọ bụ ihe isi kwesịrị nke ị na-ekiri ihe omume anyị na-ewetara gị ebe a n'ihi na anyị na-ewetasi ihe niile dị iche iche gbasara ihe omume ndị Igbo nke ndị obodo a ihe ọ bụla ị kwesịrị ịmata ihe gbasara ezinụlọ gị ya bụ na nke taa gịnị ka m kpụ n'ọnụ o were bụrụ nke ha na-akpọ gịnị ojiji nke ndị Igbo. O eziokwu na ojiji ndị obodo a niile mana ndị ọbụla na-alaịkarị ime gịnị ọ na-amasị ndị ọbụla ị na-eji ojiji nke ndị be ha mana nke gbakwasịrị ụkwụ n'elu eketa bụrụ ojiji ya bụ nke ndị Igbo ahụ dịka m si na-akpọ na mbụ anyị nwekwara ọzọ ya bụzie nke a na-akpọ abada. Ọkwa gị agbada mana ịnụ abada iwe nụkwa gịnị agbada ndị nke asụcha gịnị na-akwa ndị iche eji mara ndị Igbo. Ma anyị nweziri ọzọ were bụzie okpu dịka m kpọrọ akwa isiagụ na mbụ o nwereziri ọzọ a na-ekpukwa ha na-eji gịnị ya bụ nke a na-akpọ okpu isiagụ. Ụfọdụ na-eji ya na-eme gịnị na-eyi akwa dị otu ya bụ ha were gbaa George ahụ n'ukwu ha were jiri isiagụ n'elu werezie gịnị werezie okpu ya were kpuruzie ya ọ ga-afọtụkwara mana anyị ga-eje gbaragodo egwu nke a bụzi nke si nwanne anyị nwoke n'ọnụ were pụta ya bụrụ Rude Boy Reason With Me nwanne Reason With Me. Anyị ga-eje obere ezumike ma gbarazie Reason With Me ejekwa n'ebe ọbụla.